Otolo United Nations Peace and Positive Living Awareness Center UN PEPOLAC bụ ndị nke chịkọbagoro ọgbakọ izugbe omekwa afọ ha na mmemme bụ nke ji wetọ ntala okwute ebe a ga-ewu isi ọdụ ụlọ ha n'ime steeti abụ Anambra. Nya bụ amụma bụ nke a ga-anọ n'ime ya wee lụnyecha ebe gwambụ ọgbakọ ezumezu nke mba ụwa ebe a ga-esi wee ejikọ ihe niile bụ nke na-aga n'ihu n'ime ụlọ ahụ ebe a ga na-enwe ọgbakọ ọzụzụ nakwazi ọgbakọ ebe agụmakwụkwọ nke ya bụ isi ụlọọrụ tinyekwara ụlọọrụ ndị nke isi nke otu ahụ ebe a ga na-enesepụ anya ya nakwazi akụkụ ụlọ ndị iche iche bụ nke ga n'ime ya. Onye nta aka anyị bụ Joseph Egbocha ga-ewetara gị akụkọ ndị nke fọdụrụnụ. Ịchụnta ego maka ya bụ ụlọ ka okwupụta okwu ụlọ ọgbakọ Anambra steeti bụ Right Honorable Sonto Chukwudeze nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ onye ji ọkwa majority leader nke ya bụ n'omebe iwu bụ dọkịnta Jude Akpụa kọwapụtara mkpa udo dị n'inweta mmepe obodo ma kwuo na ọ bụ nke a kpatara ya bụ ụlọ ọgbakọ omebe iwu ji nọrọ na nso nso a binye aka n'akwụkwọ maka amụma iwu akpọrọ Anambra State Peace Building and Conflict Management Agency nke afọ 2024. N'okwu ya na ya bụ mmemme ka onye ji ọkwa Vice Chancellor nke Chukwuemeka Odumegwu University bụ Prọfesọ Kate Omenugha nọrọ kọwaa na ọnọdụ udo abụghị ebe enweghị esemokwu ọbụla kama na ọ bụ ebe ndị mmadụ kere ajị n'ume ịhụ na ikpe nkwụmọtọ bụ nke gbara mkpọrọgwụgwụ ma gwazie ndị mmadụ ka ha gbazia mbọ hụ na ha bụ ndị na-agba mbọ ịhụ na ikpe nkwụmọtọ bụ nke na-erute onye ọbụla. Ọ kọwara na n'agbanyeghị na inwe ikpe nkwụmọtọ bụ nke na-afịa arụ n'oge dị ugbu a ọ dị mkpa maka ịhụ na ndị mmadụ na-ebi n'udo na-enweghị nsogbu ọbụla ma kpozie oku ka a na-atụnye ego n'ihe gbasatara agụmakwụkwọ iji wee na-akwalite amụma udo n'ebe dị iche iche. N'ime ndị eze ọdịnala bịara ya bụ mmemme ka onye eze ọdịnala obodo Ụmụeri bụ Igwe Ben Emeka onye kwupụtara mkpa ọ dị na-enwere udo n'obodo ọbụla kelere ndị otu UN PEPOLAC maka mbọ ha na-agba ịhụ na udo bụ nke gbara mkpọrọgwụgwụ na steeti a nakwa n'ebe ndị ọzọ. Ọ gbakwunyere na ya bụ amụma ụlọ maka ebe a na-achịkọba ihe ọmụmụ maka udo bụ nke ga-enyere ndị nọ n'oge ugbu a nakwa ọgbọ na-abịa n'iru aka iji hụ na udo bụ ihe gbara mkpọrọgwụgwụ. Onye nchịkọba ya bụ mmemme bụ Bishọp Dr. Ozioma Ozoemena kọwara na ya bụ amụma ụlọ ebe a na-enye nkụzi maka ihe gbasatara udo bụ nke ga-enye aka hụ na ewetara ngozi nye ndị mmadụ nakwa obodo dị iche iche dịka ọ ga-enye aka hụ na ndị mmadụ na ibe ha na-ebikọ n'ọnọdụ udo. Ụfọdụ ndị enyere onyinye nkwanye ùgwù na ya bụ mmemme gụnyere Comrade Innocent Mba, Dr. Oke Obi, Apostle Okechukwu Nnamdi nakwa Bi Malema Wonta onye sitere obodo Liberia kwere nkwa ịga n'iru na-akpa akparamagwa ma na-akwalite ọnọdụ udo n'ebe dị iche iche ha nọ ma na-arụ ọrụ. Site n'Ọka, abụ m Joseph Egbocha maka akụkọ ụwa ABS.